Thank you.
Thank you. Hello. Okay. And I thank you very much. Okay. Sure. Ọ dị mma biko anyị ekele eko Nwakunobi former P-man chairman nke Ojiribo eko daalụ MC manager ịwọchi fụna ndị mmadụ banye gburu mọ maka mgbe anyị bido ọsọ ndị nọ n'aka ndị nọ a sịrị gị nọ ijide ego nwụọ ịfụ na akwamozu na-atọ ụtọ megide ego nwụọ ada-eme n'oberiala ihe a na-eme bụ funeral a na-echeki ego mmadụ ji bifo ebuga ya na mọchụarị ijiri ego ọ bụrụ dọra ijide ezigbo ego ọ bụrụ stand Nigeria Medical Center. Anyway, anyị na-ekele igwe ebube mmụọ nsọ ọ matara mgbe anyị bido onye agha na-eke ego onye ga-eji mara ya ọ na-agha ego ọ dị ya ka akwamozu na-awọ akwamozu ị mara ụbọchị ọrụ na igwe na-ewu iwu ya ọ na-enye m 10,000 ma ọ fọm na MC mana ụbọchị ọ na-hapi ka ego iche na-adị ọ na-ego igwe nye m ka o ji rụọ ụlọ na-awada obi na mkpọ anyway can I call her briefly here in Abuja this is the time of swearing in onye ọbụla mepee ntị ka ọ ihe mere na Abuja ịma na ebu ụzọ ka swearing in nke Buhari yes na 200 naira a na-aga aga agba 200 naira wee gaa aga 4 minutes after swear ka Buhari in nwoke mmadụ tinye no subsidy ebe a na-esue ya swear 600 ndị mmadụ nọ na Abuja ndị ochie Enugu nke Abuja anyị sendere ha ego ha ji lata ọyụ nwoke wee jụọ ọmụmụ wee ebe ọ ga-afụ m olu na Gannett Mile so mgbe anyị gara nke anyị ji uche sọsọ problem anyị mere na nke anụnwa bụ na anyị furu mmiri ụzọ na-abụ ka niile ndị ojii mere reception mmiri ibe ya arụji n'akụkụ swimming pool Chijioke Okereke n'akụkụ swimming pool even onwe nwa mmadụ mgbe okpuru ede paakị ọhịa ha o gwuru mmiri o yi suutu na canvas na nwere ime mmiri be Chijioke Okereke ebe a na-esu ya mmadụ anyway ọzọ omerikoro Elegumori anyị kene gị mara na mgbe ị batara ebe a na ọ dị mkpa ka anyị kọwaa nọ chairman Labour Party ka Ojiriba and the spokesperson Labour Party Enugu State ọnọzi Enugu State ịmahazi ịmara na dere mmadụ kansụl anyị nke ka dị ọgwụ o dị kampụ gokwu nwanne m ịdị kampụ Nekelekwa Honorable Nosigwa, the only surviving PDP member in the world. This is the hardest council on Enugu State. The only council of Apia and Mamia di Campo or Kafo. God will bless you. What can you manage? And the one no go could offer stakeholder PDP. Yes, all the Kakwa PDP. Brother, Obu Nene you can be camp. Okay, now. Can you swim a puna banana when you I know. On the organic. Yes, he said yes. No. Haneba, I don't know. Haneba. Yes. And had to get performance. A man on 191 years weekend and Dokwa. Macabre, the Baba and the Pahogany. A man and Guru become as weekend and Dokwa. And DJ Chidex also had to get performed now. But I want a DJ, a man or Gana Kani Kenda. I want about DJ, man, I can't Kenda. Yeah, I need to be hanging mention now. But it was a happen. One problem. The features of tomorrow. Handsome on Kulos now. No, Kulos. Watch here. Chairman Labour Party. Chairman Labour Party. Spokesperson Labour Party. The spokesperson. Watch here. This is allocation in Enugu State. Can you watch here? I forget allocation. Watch here. First allocation. Second allocation. Anyado SS crude oil. Also, how could you remember? There is hope for the living. I can put a Abuja. Assign an Akuko, miscellaneous veranda. Namoba Abuja into 4. Afro miscellaneous Afro veranda. They go with the no. Maybe there's even some Gabo Guarimpa from there to Bobaladan.
Biko, ọ bụrụ na Six Angels nọ, anyị chọrọ ka ha mee nke ha. Six Angels biko bịa nọ. Ahụgo m na nwe ndị a na-ebunye azụ iche, nwe ndị a na-ebunye anụ. Ga n'ihu amadị ihe efughị gị. Igwe Ebube Nsọ. Ọbaino Forest Bar, CEO azụ. Igwe Ebube Nsọ. Chere na-ebu ihe azụ. Ọkwa m mere eji mara ịlọka. Igwe Ebube Nsọ ọkwa igwe mere ka advertise eji bu ige azụ. Ma cherekwa na akwa azụ nọrọ nua. In case ọ bụrụ na inye tụwa m ọnụ egwu. Ọkwa azụ nọrọ nua. N'ụzọ niile ife. Jebọọ n'ụzọ ahụrụ ma. Mgbe anyị na 11 ways at time, 12 every ụzọ kwụọ. Ebube Nsọ ọkụ ịmala landlord ọra bụ isi okwu. Ọ bụ ebe ị ga-arahụ n'abalị. Adị mala eji landlord ụgwọ ụlọ. Ọ ga-akụkwa flawa, ọ dị egbukwa ọkụkọ n'ime ụlọ. Maka igbu ọkụkọ etinye gị ego n'ụgwọ ụlọ. Ịlọkata ejide landlord ụgwọ ụlọ were kọrịshie stu. Eji ọkụ ọnwụ ndị ewu n'aka. Lekwe chairman Labour Party Enugu Akwa. Brother, let's go abụrụkwa ije. Osisi ọma. Lekwe ha. Osisi ọma apụ n'obi. Ịma na eso na ndị iri ego ha na-abụcha. Anụ m na-enye gị ego moto anyị ji aja Abuja. Go recruit us of the Labour Party. Go recruit us of gears. Thank God for Jesus. Chineke na-apụtara m nwere okwu nata. Six Angels, anyị na-echu ụlọ. Esquire. Hi, my brother. Landlord ga-ekwu ọrụ. My brother. Landlord ga-ewere ụgwọ ụlọ gị. Bịa were ụgwọ ụlọ gị ebe a idiot. Bịa gụrụ ụgwọ ụlọ gị ebe ị gaghị change. Lekwe oke nna nụrụ my man. Ezigbo mmadụ. Back to sender. Ihe dị gaa anyị na-eri n'ego nwetakwa na onye na-ekwu maka ya. Onye na-enye ego ị ga-ama. Wọchị ego. My brother, egwu echeji. Ike dị n'ego. Ike dị n'ego. Ike dị n'ego niile ma 1,000 karịrị ha. Ike niile bụ nke ya. Ubesie. The celebrity honorable. The celebrity honorable. Inye ke gomo to dinara ya na government. Inye bo sekena private. Inye ke mo olu na government. Inye ke 608. Mo ye PDP na ha gana wa. Ezigbo mmadụ. All right. Six Angels are battled now. I watch her. Six Angels. I'm a challenge now. I am not required to talk on the name. Yes, I like to go to the headquarters of Ebu. Then we're headquarters. We don't have an office. PHCN office. Ebu office. Oh my God, I know God's one and we make him. Thank you for backing with us. Thank you. Oh, my uncle. Oh, yeah. Six Angels. Under Jogina, Prata 191 from EFCC custody. Esquire, even though we hear the name, if you guys put it in the straight, you will be monster. As if no honey had put on the half plan. You will be monster that we will have on our body. Yes, when he was the governor, about 4 million at Royal Club. Oh, number that kind of news that BCO Coley is now a grandfather. At least over Swagana, Mother Earth Gagunia for another nation. Big Daddy is gone. When he talking about Big Daddy is gone.
ọbụla ekechiri n'ụwa ekesighị ya n'eluigwe. Ịgba ọkada n'ụwa ị ga-agba ọkada n'eluigwe. Ịkụ ogene n'ụwa ị ga-akụ ogene n'eluigwe. Ị ga-agba ashawo n'eluigwe. Pasa ndị mmụọ ozi ha mamazi aka enyi na aka ekwe nke nna nna Gabriel kwa one wonders. Take cover. Hey. Ọkpụkpụ ga-adị ndụ ọzọ. Ọkpụkpụ onye ga-adị ndụ ọzọ ma mba ya adịrịkwa ndụ ọzọ. Ọ bụ ụzọ nshi ada ka na-achị ha. Ka ndị polisi na-edu bịanụ ka anyị na-anọ. Jide fon gị ọfụma. Ọ bụrụ na gị nwaanyị na-afọ ihe a, jide ya ọfụma. Jide ya ọfụma, ọ bụ one ka ọ na-ana ihe a. Na ọ nwee ihe ọ na-achọ achọ. Anwarakwa mmanya ọkụ ma ọ bụrụ na ị dị sure na the girl ahụ gị nso. Before you know, I couldn't make it again. Manalo lilanya deno. Hey. Just long we make the head of granted now for Hanya. Never hanya now for. Just 1 week. Never head of granted. Never hanya now for. Hey, no, you're Nigeria. No, you're Nigeria. One level, rock on road again. You better sit up. Sit up. Because you can't over the emo down one. Actually, my drama. I should know about work I got out in place. Yeah, my drama. And look at one woman. Come on. I am the evil spirit. One working. Come on, go ahead again. Brother, Babambo, before I say don't wait, how you go for a pool? Never have we have ever friends. If my friends, when you had a problem, which other my friends? Yeah, former leader, Oju River Legislative Council. Oh, my God. Him and a CCMS election. I'm not going to go PDP and LPDP. You there, you there. When a level, when PDP, where's a level PDP? I like a bit of love with a day. I got holiday here, I can't go to the level. What the end of the people, you want to do twice. That is 6 angels. One day was a bit. How could you call it ever? Oh, mother. Now, brother, you got my cow. What did you do? We're going with this but in the egg. I picture the plane to bye-bye. I am an I know where the plane Madam China can have a coffee table. One blazer soup with a work keep. Because it can't get you got wedding. Just not like you. You didn't know Sonia Levici. Oh, my God, I am very new. If I'm not supposed to get me now, but let me see me.
Engineer, in a job porthole, a man for your coach and I Jesus. There you go. No, never. Brother, my shoulder got shit. No, never. What's he going to do? Somewhere, I'm going to the boss. Well, okay, it's a bug in the eye. About a man now, boss, and going to the phone. That's why. That's why I can't. Oh, what to go wild? Okay. I want to go wide. I got look, that's why, sir. That's why I have half engineer. Yes. I want to head into the 2 inches steel and concrete steel. What depends on the hand I come engineer, onye nyere ahụ ka ji efu ụgwọ. Onye bụ nne gị ezi okwu. Ịma na emesịa nke ya plan m ịkwa nna gị na field. Ndị Enugu akwụkwọ ejizi ego gaa na field jee kwa nne ya. Ọ ihe na-ewuzi now. Go to field. Ndị Labour Party go to court. Enugu akwụkwọ go to field. Iji ego gaa na field jee kwa osu. Na ọ na ya arụkwa ya. Ndoka bịa gụọrọ n'egwu ndị jiri ego. Nna jidesie ya ike n'ọnụ na-akwa ka anọ. Adị ama ama Ọnịcha gwara Ubesie. A ga isi ihe unu chigburu onwe unu n'ihe. Otu a ga-eche echi ya. Gbaha nkịtị, onye nke ga-emere gị nwa ọ ga-echikwana gị ụdị ya. Hey, Labour Party chairman, Atolo Ward 4. They're going to go to you. Nda ji ego boss nda na-eri ego boss ndị mmadụ. Odogwa na-agba nzamọ na-achị ọchị. Big man dị iche, big man dị iche. I live two types of big men. First type of one that have evil. Yes. Big men. Yeah, na book big men. Okay, for white chief. Yes. Brother, onye ejiri ego ka a na-agụ ya n'ọnụ ọnwa anyị na-abụ Bishop Amambia dị ya. Brother, ịkpata ezigbo ego n'ọnwa anyị 10, Archpope abịakwuo n'aka bịa dị ego. Yetuba ego. Brother, ịnụ na fada enweghị chance na ọkachikis ga-abịa ma a na-ejiri ego. Ịkpata ezigbo ego Bishop abịa n'aka bịa dị ego. Yetuba ego. Ayakwa ando brigade sorry ndo yakwa sorry our uncle Ibrahim go bata everyone actually say yes Children can go somebody in our family. I can when you phone I get in that tone in every family and a move phone na ta edi ata family afufu. On your bonne que je écoute transport minister. What's your problem? Yeah, what? What can you hear it? Expenses can income.
If you don't want to finish a mother that trip and a mother will get go. If I see you able to evil cheap. What's my neighbor? What's my neighbor? When I flew there, when I flew there, go Saturday. When I want indicate my name will. Indicate my name will. Yes. Madam Tess are doing. What did you help me? Madam Tess are doing. Let's pray. Let's pray.
ana m eji ewu ọkụ edu ego. Yes. Adị ma na-ewere ọkụ bịa pụọ ma ihe ọ na-eche eke bụ ewere nke ndị mgbago. Ọ na-ewe ewere ọkụ ogbenye fụtagodo cheki emeworo nke ndị obodo ukwu ka ọsọ nsọ nke ya. Ka ụwa mara dị ochi aka ọlụ. Ndị nepa ndị ochi. Ndị Igbo na-eselete Igbo ha ka plate. Ha elegwu anya rọdị nwoke abịa ala bụ sọnsọ ya họrọ kịta wigwe adoration. Wụrụ na Igbo akụgbuo ya ma ọ bụghị ụlọ ego ebe ahụ. Igwe ọbụcha ụga akpata ego tụrụ ihe na-eje. Esfaya ka anyị mee ka anyị ndị ndị ogwe efu ka anyị na ọhụrụ anyị nwagburu ya nwụrụ. Chides, mana things are doing. Nwoke ihe na-eme. Mana things are doing. Come on, you need to influential. He's influential. I'm going to a gala group beside that. Big guy here. I want to get the wheel and break. I need to ready. I need to ready. No man. The wheel was ever get to a job. Look at the way so was. Come on, guy. I want let's go ahead. Onye akwa ka onye asọ akwa ka onye ọzọ ọla akwa akwụbụzi akarịa n'ọnwa ebe efu that's why the big man obi akị eko na-etu ahụ chere na big man tukede aha ya anyụ ahụ ekochi ha ọla ya ha ma aha ntụrụ. Okay. Eti anabi isi ije emere ndị ebe a ndị live band kụọ ndị oge na-akụ mmadụ ahụ bụ n'ibi ya. Glory B.I.A. nwanne m anyị si na Abuja were nte nwoke ga-ewekwa ewele aka na-ele ya lebụ polisi ewuri election adịwa m egwu ego m egwu ọla lemos ka ha ma na lebụ ha ewuri ihe election. Okay, where should location I do have my young walk up? I compare the two. Well, again, when you're very good, take a cool, I never be go home. Police for those I am not the people. Angela Holo. Thank you, our media partners for the day, B&A. God bless you. English is better than we are. Hey! Yeah, the good man. Yes. This is your full option. Double silencer, full option. Chides bia obia yena microphone operator gari bari pitch gari ahe aga woka na ba ko dia nda kwa na maro na ba de ba shim mo look at we ga do supply ya go get house na ngwaro kwa batania